kedu ihe nwere ike ịgwa ndị na-abụ ha pụta na ngwuru afta because of na amụnyere ha n'ụka maka na ajụ ha achụ wee ri na-ebute ya wee nwụ ha hechasị na all things are passed away, behold a new things are come. Ifuzi onye gbaa ọfọ nna ya ọkụ ọ gbaa ọfọ nna ya ọkụ o jide obi ndị ichie ebe nna ya gbaa ya ọkụ jiri akwari ọgbụgba gbaa ya ọkụ. Kedu ihe nwere ike ịgwa ndị dị otu a maka na ọ tara amụ ebini na o ji ibi ụgwọ? Ndewo. Ekere gị. I have always emphasized that this statement as behold, all things are passed away, everything becomes through Christ Jesus. That statement too much, and I will prove it to you. Even the Bible, they even said in the Bible that na Old Testament, that you should not tamper with your bundibo debel. Ancient landmarks, in the Bible. Ancient landmarks. Yes. The New Testament. Even Christ himself, in the New Testament, according to the Bible, say, I did not come to abolish the law, rather to amend some. Not abolish the law, also amendment, also abolish. Which means that no more to the point never get the sekwafa na Jesus pele mmilo wolo mmanya eje gba nkwụ yet uche pelu be ihe a na-ekwu now na ọ bụrụ na pastor gị bishop gị na-agwa gị na ihe debe na gị na-enye gị nsogbu nchọ ka m gwa gị okwu tata ihe bụ ihe eji enye gị nsogbu na ibe debe na gị ahụ bụ na enwere agreement ya na ndị gboo bi na ngwulu ahụ nwere and the agreement edebezi again maybe na-ekwu tupu ya with ọkụkọ ma ọ bụ ewu ma ọ bụ efi. Now you as a person amaghị na ihe a bụ ihe ndị gboo debelu bụ unu and na nwere onye ga-anwụcha nwata aka weta ga-egbu ụmụ aka edebe wee nwụrụ nwere ya na-eme eme ugbu a. Kedu ihe ga-aga bụ na enukwara na-asị na ihe a bụ nsogbu gị ma nwe ihe na-agwa gị bụ na nọọ ka ije dokwa ya bụ ihe ka esi wee kwu then ọ bụ na enwere na ndị bụ unu kwetara nkwe iji efi na-edokwa ya bụ mmụọ mana unu mana nwere ego efi unu ga-eji ọjị unu ga-eji mmanya nkwụ elu unu ga-eji nzu na-edo mmụọ anwa wee gwu ya na n'ọba anyị nwa na-agwụ ntata na ndị nna nna anyị kwetara na unu efi mana anyị kwu na na-enyezi unu efi na a gara enye unu anụ ọbala ọ bụ ọkụkọ ọ bụ ewu ọ bụ ịnyịnya nke ọ bụla aka ga gara enye unu enwe new covenant. Yes. Enwe new covenant between you Bunda Walofo and that ancient landmarks. Now, how did that hurt you people too much? The pastor will come to your house and tell you to denounce that entity, the boon. And mind you, Abataranya, no way galaga is the way he that more, no way galaga, manemaro. Then you are reincarnated back to fulfill your mission in your past life. Now, out of your will, your own will as a person, today I denounce you. Before the pastor can or father can do what? Can interfere. Now that okumwa kurie okosi na okumwa mana okuli ho mmode na okumwa maka na mmwa anara anwu anwu. Yes. Sabu na mmwa anara anwu anwu mana nsogbu anyị ga-akwụsị. Ha mmwa na nkwa na anwu mba gị nwa na-asị ọkụgbagbuo mmụọ ọjọọ. Do you think na mmụọ ọjọọ na ọkụgbagbuo a na ha da alụkọ ọrụ ọnụ? They are working hand in hand because na ajọ mmụọ na alụla ezigbo mmụọ ọrụ. Ezigbo mmụọ na alụla ajọ mmụọ ọrụ. Ọkwụrụ nwere idea. Now, imebi ahịa imebili bụ okposi. Imebili aja eji kpụọ ya bụ mmụọ. Yazin iji represent ya dị mmụọ. Ọ bụrụ na mmụọ dị ya ahụ, mana ebe edebere mmụọ ga na-efidi on. Ebe ga-agba achọ mmụọ mmadụ nkata eje ebe a okwu esi abịakwa. Degala ihe anyị na-ekwu.
Come and listen to our decree. Come and listen to our enchantment. Obia banwa. Listen not to you. Obulu okugi wepwa.